Igbo ekele m unu. Aha m bụ Chinwe Ebili. Abụ m onye nta akụkọ. Ihe kpaliri mmụọ m ji onye nta akụkọ oge m dị ebere eme nwaanyị a na-akpọ Elizabeth Nze na-arụ na NTA. Nwaanyị ahụ nnọdụ mmiri o were akwụkwọ ọ na-agụ news mmiri ya msa nwaanyị a yikwenu m na m achọ ịdị ka nwaanyị a. Ọ gụsa news m ga-awekwa n'akwụkwọ nke na-agụ onwe m ngụsịkwa na m kwụsị. Aha m bụ Chinwe ndewonu nnọdụ ala. Nwaanyị ahụ mere obiọma gbaa m na ime ihe nọ na ihe onyonyo. Ụmụ ihe nta akụkọ mmụọ n'anya m na-emekarị ofu ka a na-akpọ fashion and life show. Maka fashion and lifestyle, I like m ikike ijikọ ọfụma ileji onwe m. Ihe akpalite mmụọ m Isimbido na-eme ya. Ndị mmadụ na-ama otu ha si ejike m na-akụzi otu ha si ejike ana otu ndị mmadụ chikwa ebi ndụ ha kwụ nke abụọ eme ndị m na-ahụ otu ha si ebi ndụ ọ na-amasị m. Ama m na awụ m Chineke, mana mbido otu a m na-eme ihe nta akụkọ mbịa m ga-achụzuo ofu tọpik awụ m tụ oke onye na-ahụ ya na-eshi ushi ka m wee tọpik kwa m gwa ndị mmadụ ihe a ga na-eme ka anyị na-enwe ahụ ushi. Ngwa lekwa ụdị mmanụ ga na-ete, lekwa ụdị ncha ị ga na-ete, lekwa ụdị otu ga na-esi adị, ụdị ga na-esi akwado so atịpụta apụta ndị mmadụ hụ na ịma ama ana dịkwa n'iche. Onye bụ m ji ga-bido ihe nta akụkọ. Nta akụkọ anyị na ha mgbọ na gị ha anyị nọ na ihe onyonyo gị na-ele eso dị izi. Ụmụnne m nyewu nọ na ihe nta akụkọ a na-ata ike na-atọ ọkpụkpụ. Enwe mgbe ị ga-ebilite gị mee invite guest gị nwee echiche nwee olileanya na guest gị ga-abịa n'ụbọchị taa. Idego synopsis gị, kwado onwe gị, zaa akwa, yiri tee makeup, jikwa gị na-eche cheme guest guest and you need to meet deadline ka iso meet nta ihe niile idere ma show imere na ụbọchị ahụ guest gị abịa ka ihe ga-eme. Onye a jisi ịchọ ịmụ ihe nta akụkọ ị ga-enwe akọ na uche. Mụ na ọta nkụ ebe ahụ nye m ga-emeji mgbe ọsọ gbapụ ga-achọ m onye nwere ike ịkpọta mine na-aga akwa anọ n'ụbọchị echi ahụ ka anyị wee meet up our appointment. Ihe ọzọ na-ataji ike na ihe nta akụkọ a bụkwa ọkụ. Eme mgbe ị ga-akwado ka ime show ndị NEPA work gị lee anya inwere jen ị ga na-agbagharị achọ ebe ị ga-anata jen. Ime ihe nta akụkọ a ị ga-ejide nwayọọ nweta Chineke nwetakwa ego. Maka ị ga-enwe ego ị ga-eje ahịa jen mata na ihe ndị kwado n'ụbọchị ahụ ga-ala n'efu. Ụmụnne m ihe m shigoro na ihe nta akụkọ a nweta o bụkwa ịbụ ọka nkụ ọgbawa kpụrụkpụ ka m bidogodo na mgbe m ebido opeka ebe m nọ epeka ọ mgbe kamera m nye onye na-ese m abịa nye onye mana oge ugbu a ihe m ritere n'ime ka nkụ ka elegodo nke ebe m nọ n'ụbọchị taa ọ na ihe nta akụkọ ka m si rite ya. Ma akwa m na-eyi dị iche iche, akwa dị ụcha ma akpụ ụkwụ ma isi m na-eme maka mgbe mbụ ime isi nwu nsogbu, mana enwetala m ego ọ ga-eji m ji mekwagodo isi m jigodo nwegodo ụgbọ m ga-eji na-abịa na-alakwa ala. Ihe mbitego na ihe nta akụkọ ka nkụ ma ịmakwa ndị mmadụ ụmụ mma ọtụtụ ndị mmadụ na-abakwa m na ndụ m ime ihe nta akụkọ ọ maka ọsọ ka ọ ga-adịrị mma. Ofu ndụmọdụ m ga-enye ndị chọrọ ibido ime nta akụkọ bụ onye ọbụla kwadoro na ọkwa ihe Chineke kegara n'ime. Ịmụkwana na onwe ihe Chineke kere ị ga-eme
ịchọ ibido ya ị ga-enwe ezigbo echiche. Ị ga-awụ mmadụ a na-akọ nwa ọnụ ọ ga na-ewute gị, maka iti iwe onye nta akụkọ iwe onye na-akọ ọnụ ọ na-afụ gị ofu ị gaghị eme gị nta akụkọ. Anyị ga-awụ onye ga-awụ ịchọ ịkpọ onye gị kpọọ ya ọfụma, ndị na-ege gị ntị ma anyị na-akpọ. Ị ga-akwanụ gị na ndị mmadụ nwere ike na-akọrị nkọrị, ị gaa na-ewe iwe, ihe na-apụta n'isi ga-ahụ ihe na-aba uru. Maka iwe onye nta akụkọ ị ga-enwe nke a na-akpọ ndidi, maka eme ego ọ ga-enwe eme ndị ga-akpọta eme okwu ha ga-agwa gị iwe wee gị. Ị ga-enwekwa ndidi nyere ndị mmadụ na-ele gị n'anya onyonyo. Ịchọ ime ihe nta akụkọ ị ga-enwe ndidi, ị ga-enwe ideas ga na-apụta na-eche eche, ọ ga-akwụ onye a nsogbu. Mana iwe onye na-akọmuniketi nwa ọfụma ị ga-amakwanụ gbasara production, kama gị gaa ụlọ akwụkwọ mụtatụ gbasara ihe ị chọrọ ime so that ka ị wee mete ya ọfụma ya ime mistake. Ịchọkwanụ ka ama gị ama na ihe nta akụkọ, ndị bekee na-akpọ ya excel, ka ị karịa ibe gị na ihe onyonyo. Nne nna ị ga-aka ma bugodu ụzọ ga-ama onye ị chọrọ ime, maka ime ọya amasị ihe amụrụ amụ ka anya bụ abụ. Ime ọya ọfụma mmụta ya ibidozi ya na ị ga-awụ nwoke ma nwaanyị ka ibe ya. Ị ga-abịa na-eme onwe ga na-eche eche ajọ gị akpụkpetụkwa gị na mberede jụọ gị ajụjụ, ị ga-ama ihe ị ga-acha. Ị gajie mụsa ya amụ gị bịa mụkwa otu esi ede ya ede, maka onye na-eme onye nta akụkọ ị ga na-ede ede, ị ga na-eme mistake ka nkụ onye ndị bekee na-akpọ synopsis. Maka ị ga-ede synopsis akpọpụta gị ịka ọ gaa n'elu ịka ọ gị gaa n'ala, ụmụ ihe dị iche iche ị ga-aga mụtachia ka ị were dị iche na ndị ọzọ. Ọ kakwanụ mma na ọwụ nke Chineke nyere gị, ọ dịkwa mma ịma amụ, mana nke Chukwu nyere ijido ya baa n'ime ya. Ị na-enweta ego, ị na-enweta ego, ị ga-enwe ndidi chee mgbe ego gị ga-abịa. Mana onye ga-amụ ga-asụ ego ka o ji ga-amụ ya ka ọ na-ekwu ego, mana ọ bụ chipụta nke Chi nyere gị iji pụta na otu m nọ na ihe Chineke na-eme asụ ngọzi. Mgbe m bidowe enwetaga m ego obiọma na-akpa m nye mmanwụ mpụta n'anya onyonyo. Ọ ka mma na ile ma Chineke nyere, Chineke ga-enye gị iche ịmụkwana ya, ị ga-enwe ndidi ma ego na-abịa n'ime ya. Igbo ajụjụ ahịa bịana na njedebe n'ụbọchị taa. Obiọma na-akpa m na ndị Isimbido TV chetakwa na ọha nwazọmahụ Chinwe Ebili. Isimbido ọ ga-adịrị n'ụma. Igbo bụ Igbo, ndewo.